What is your view on dating and its duration before marriage? Yes, from the ancient tradition, and well, dating is allowed. Yes, dating is allowed in the sense that in Igbo culture, bana no one in the Igbo, one you may expression of interest in Kwakanozo. O nwere oge ọ na-eru asị nwaanyị ka o jee neta ana mgbe ahụ nwaanyị nwere ike nọ like 5 days or even 1 week as case may be o jee na family ngwuru ahụ ọ na-eji ọ chọrọ iji ije dị onye interact ya with nne di enene ya akwụkwọ nwoke ọ na-abịa enene ya akwụkwọ amadụ ka o si eme asụkwara ya azụ ọmụkọ ka esi egbo ntụ ụtụtụ ọmụkọ ka esi aza ezi ọmụkọ ka esi ekene ọmụkọ ka esi eme nke ma ọ bụ nke ọzọ eneresia ya akwụkwọ ọ bụrụ na ọ pas ya nne di ya egotasịara ụfọdụ ihe nwere ihe ndị be di ya egotara ọ ga-eji wee na ihe niile ahụ egotarịa ya egosi ndị be nne ya na ebe o je nneta na-anabatara ya mana ọ bụrụ na agbawa ya aka ihe ọpụta bụ na ọ dara wofuli and the marriage cannot proceed. So mgbe gburugburu a na-eme nneta ana mana the worst thing enwezi n'ụwa kịta mgbe ahụ kwarị mgbe a na-anụ nwaanyị bụ ezo na agbụrụ na-ama nne na nne ya na ha bụ ezigbo mmadụ yet a na-anụ na agbụrụ ka abịazere agbụrụ mana despite that enwekwa room fesi ka enenezie ya nwatakịrị ahụ akwụkwọ na onwe n'isi na agba ya ofe elụkwa marriage end ya talk more of now enwere ozi ihe dịka mmadụ nwere ike isi ebe a na-anụ onye ogoja ọmọrọ the root nothing so that is reason because ọ na-awa ebugharị egwu ebugharị ọnọdụ now ebe ọ bụ na ebugharị gị egwu na anyị na-ejezi anụ mba inwe ike na-ebanye n'onye Enugu siri ma onye Ebonyi ịmarọ root ya now based on that any ka enwe a little bit longer period for courtship so that you were able to know the person, know how he reason. Yes, know how he reason and know if this person can be compatible to you. Then, because character-wise matters. Then duration, but I want the opinion that duration is too long. If you ask me, I will say 6 months is enough. Maximum, that kind of a year, 12 calendar months. Thank you.